Ndewonu ndị Igbo be anyị chọọ ịbịa sie ofe egwusi, ofe enini. Anyị akwadogo ọkpụkpọ ka anyị na-achọ ka anyị bido kwọba egwusi. Chee na aka ghọrọ anyị. Obidogokwe. Chee na aka ghọrọ anyị. Obidogokwe ndị Igbo. Obidogokwe. Igbo anyị abịa ọzọ. Ihe anyị sinyere ọ chọbaghị ihe ka anyị nene ka iru na anya dị ya. Kịta ihe ndị ha etinyezi bụ ihe ndị ikpeazụ ka ofe ghezie ka ebutuo. Kịta ka anyị nene ọsụbagokwe mbịambịa bịa pala oche mbịambịa pala oche. Kịta anyị etinyetụ ụmụ ihe ikpeazụ, ụmụ ọsụ na ndị otu ọsụ Igbo anyị abịakwa ọzọ. Anyị chọọ itinyetụ ọkpa nwa ekere ma anyị enwere ebe anyị ga-eji nke a peanut butter wee mee nye. Tinyetụ ya obele na obele, unu tinyetụ ya obele, unu etinyekwana nnukwu. Ịkwanye ọkpa granọt akwọrọ akwọ, ịkwanyezie nye ofe ga na-atọzi ofe ọkpa. Nke a bụ elo. Itinyetụ ya mushroom. Ihe niile dị mma n'oke na-abọ. Ịkwanye ofe ga na-atọzi ofu achịchị. Itinyetụ ihe niile obele ma nnu adịrọ mma n'arụ. Nwantị ka a na-etinyezi nnu maka nnu bụzi ihe adịrọ mma n'arụ ya na shuga. Ifu wee iji ga-eme avoid imenye ọnyanwa. Kịtaz etinyezie crayfish akwọrọ akwọ ma okpeye ma ose. Etinyechezie nya ọma mfiazikwa arụ, ebutuo nya ọsụọ, etinye akwụkwọ nri ebutuo.